Aye mama o, aye mama o, aye mama o. Let's go. Gonabo Mayokwa nke a bụ ebe anọ nọ ego mbute special asị na ego kilikili adịgbo ozi mkpa nọ mezila onye ọbụla ji achọzi ego mbute n'ụna magolu na ego mbute na-asọkwa n'ụsọnụ amabutie a na-elizie n'obi ọcha ọ na-aka Aye mama, aye oh, aye mama oh. Aye mama oh, aye mama oh, aye mama oh, aye mama oh, aye mama oh. Mmadụ ka na-eche na ya jezi obodo oyibo oluzi obodo oyibo oluzi owelu nkata bụla ego mbute mmadụ nọ na-eche na ya lụzi obodo oyibo ojezi obodo oyibo oluzi owelu nkata bụla ego mbute n'ezienụ ndị ọgbala ulu agba ọghọm ifebe a na-echezi n'elu ụwa bụ sọ nke ga-abalị ụfa ma famasi n'ime ndụ na-enwezila ọnwụ n'ebe onye na-ejezi ananụ ebe afụ ka ọ na-ejezi ewetọnụ ọ bụlụ maka ezi ọyị m nwoke ife mele eme ka na-eje ka kọlụ aye mama o
ezigbo oyi m onye mụ na ya na-adị mma o ezigbo oyi m nwoke onye mụ na ya na-adị mma o oyi ma mụ na ya na-atụtụ mụ na ya na-abọ na-atụtụ mụ na ya na-abọ na-agba mbọ anyị na-ahụzụl anyị kwelu na ọ ga-adị mma o emesịa na ọ ga-adị mma n'oteze na-aka ọ dị njọ emesịa na ọ ga-adị mma emesịa ta na ife ga-adị mma o ezigbo oyi m onye mụ na ya na-atụtụ onye mụ na ya na-adị na mma ụtụtụ na-efifi anyị nọ na-eme o anyị fụgharị anyị aṅụọ anyị fụzie na-abụ anyị elie o mụ na oyi mụ na-adị na mma mụ na ya na-abọ na-eme ka nwanne o apụta ofu m oyi mụ nwoke wee na-abụ nọ o jesia na befe anata ọ nata wee kpọzie m onowu o ọsị m onowu n'obi agbawa ma onowu n'obi agbawa na m onowu n'obi etiwa na m nsi ezigbo oyi m ọgịnị na-emeghị ezigbo oyi m ọgịnị na-eti oyini gị ga-etili mkpu akwa o oyi m si m onowu na-alụ emenne obele nwanyị atọlatọ n'ezie na obele nwanyị atọlatọ o jele obodo oyibo ọ nata webulu jipụ nata jezie egwe kpọpozie ntị ya emesịa na ojezie egwe yezi isi ezigbo oyi m ọbịa na-eti ya kwa o kedu ibe ị na-etili mkpu akwa kedu ibe ị na-etili mkpu akwa o oyi m wesi m kpọm onowu a onowu gonabụ onowu na aga m eje obodo oyibo ọ dịka obodo oyibo a na-eji be kata ebula ego a na-ejizi kata ebola ego na ya ga-eje obodo oyibo ntị ezigbo oyi m welu nwayọ ka anyị sobe ụwa do na adaju ife ụwa n'ike o akalaka niile bụrụ ofu o oyi m uwe kwe mana olu ozi izu ka na mbụ nchọbazi ezi oyi m asị n'ezigbo oyi m ejebego obulu welding machine ofife ọka ji aka n'ụwa obulie welezie nụ na mgbuka wewele ego jebe south anọ na south no phone call not even a letter anyị na-atụ anya na ọ ga-adị mma o ofu arọ ọga emesi arọ na-abụ ọga emesizi arọ nke ịta ọga a na-echezigbo oyi m ọbata ife ga-adị mma ọnata ife ga-adị mma o ọnata ife ga-adị mma na mụbo n'owe chenjibe ọgọdọ ugonabụ nwayọkwa ego mbute ije arọ na-abọga abata na nke ịtọ anọ m ebe nneli olili anọ m ebe nnata ife alụ igwe m wee kụọ nne anya ọbụla oyi m nzazie na oyi m a oyi m ọ bụ gịnị na-emezi o oyi m wee tiwa akwa oyi m wee tiwa mgbu akwa o ọsị m onowu na-alụ emenu m o onowu na-anọ m na mkpọrọ onowu na-anọ m na mkpọrọ enyelu m 13 years onowu na-anọ m na mkpọrọ as I'm talking to you now onowu na-anọ m na mkpọrọ ntị ewebe ezi oyi m ọka isi jebe o ezi oyi m ọka isi jebe o una fugo na ezi oyi m o ọsị m tinye n'ebele ka ọ malụ m ọganata ọ bụlụ baro ka ọ fụlụ ọkwaba ọ bụlụ trọkụ kekwaba ọ bụlụ welda kanya lụba ọ bụlụ moto nyaba iji ụwa doo ego mbute bụ ọnya ego mbutele ego mbute nekwa na ego mmabute ọchasị gbute ọchara achasị gbute
bụla onye na-echeru na ọ na-echezi azụ nọ ọ bụla ije n'ụwa nọ ka anyị welu nwayọọ na-achụ ego n'ụlọ ụmụnne m ego mbute dị mma ọchụnike na ananike ibe na-atọ ụtọ na-egbu egbuo ọchụnike na ananike ka anyị welu nwayọọ sobe nnuo nekene nwa boyi nezienu nwa boyi jelu village dute nwa boyi bịa ka ịmụ afịa o bịa ka ịmụ ọlụ kọbali ịmụsizie n'ọlụ ọgabali o nwa boyi abịanụ ọfụzi etu ọ gasị eme o ọ na-agwa etu ego si abata nwa boyi gbaka ọsị na ya dị asavụzi na achọlụ ka abụla ọga o ego mbute dị mma o ego mbute nekene nwata akwụkwọ nne ya zijeli ya akwụkwọ nna ya zili ya akwụkwọ o obula bịa pụga o ka ma ọ ga-ejezie gụba akwụkwọ eneghi anya ọkụsi anụ pụta ọ bụghị lọya ọ bụrụ dọkịta obula akpa ya osolu ndị aja otu jebe o jebula egbe wee jebe ka jezie nnubute ego ka wezaba mọkachie maka ọzabazi omela ọrado maka ọzabazi agụdị egbe ego mbute dị mma o ego mbute ebe ọ na-eje ọlụ oje nke izizi nata bamesia wejekwa ọzọ fajezie n'ọzọ nata o olu na nke ịtọ ojezie ka abute ego agbagbuo nwata ọnaba o ebuzie nwata ọnaba o ego mbute dị njọ o ego mbute ọnabago ego mbute dị mma ego mbute nwata nna o nwata nna o nwata kilia na o nne mụrụ nwa nọ n'ebe nuo nna mụrụ nwa n'ebe nuo ego mbute egbuo nwa o ego mbute egbuo nwa o anyị mbute egbuo nwa ego mbute agba mara na-egwu okwu no go slow amala seribe egwu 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 amala seribe
amala selibe o, egwu amala o, selibe. Egwu amala selibe o, egwu amala selibe o, selibe o, sekese o, selibe o, kọrịba. Onweli kanya libifie o, onwele go libego ine n'ụwa n'ọnwụ na-abịa mbelede o, egwu amala selise, selibe. Aneli akwakwa nabịa o, aneli akwakwa nabịa n'ụwa, aneli akwakwa nabịa o, obi aṅụli o, ya ka mma o. Onye ma mgbe ọ ga-anwụ eyi, onye ma mgbe ọ ga-ejebe n'ụwa n'enu ụwa o, na ọ dị ogbu o, enu ụwa o, ọ dị ogbu o. Enu ụwa bafia o, onye zulu nke ya na nu, onye zulu nke ya na o, enu ụwa o, ọ kwafia. Enu ụwa bụ osimiri, onye danye ogwube nuo, onye malụ ugwo nọpụta na onye mazi gwo nuo ọtọnụ. Egwu amala selibe, egwu amala selibe o, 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 egwu amala selibe, egwu amala selibe o. Asị n'enu ụwa bụ ọlịlị nụ, onye nọlịsịa nọ na. Egwu amala selibe, egwu amala selibe o, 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 egwu amala selibe, egwu amala selibe o. Music. No, give us music, more music, more music. Let's go, let's go, let's go.